The next performance we have on our schedule, it's a son of Obosi, Peter Gabriels. He will be performing a special song called Egwu Obosi. Peter Gabriels. And when he's performing, please, let's show him love. Obosi galono, anamekelonine, liche. Uno funo Obosi, where we are, we save the best for the last. When Peter is performing, if you need change, please indicate. We have. So I'm Los Angeles. I came from California, and education is very important to us over there. And the project after my heart is about Union Secondary School. Union Secondary School used to be formerly Obosi Girls. Will you believe it that this school does not have a toilet facility? This school never up borehole. This school never up perimeter fencing. So my goal, my goal is to use that music to create awareness about some issues I want to listen. So if you look at your brochure, page 2024, you see a page I took there asking for support. You can donate directly to the school so that they can at least put those infrastructure there. But for right now, we're going to dance Egwu Obosi. And I'm calling all of you to render your support. Obosi is a special town. And our education starts with those students being able to have the necessary infrastructure finding here. And that's why this project is solely after my heart. And I hope you all can join me and support Union Secondary School. Obosi. DJ.
gị nwanne m, ọ ga-adịrị gị mma. Nwa Obosi, nwanne m, ọ ga-adịrị gị mma. Igwe Chidube n'iwe ka nkịta, eze Obosi kingdom, ọ ga-adịrị gị mma. Igwe ọkala gị gị na ndị Chidebe, ọ ga-adịrị gị mma. A na-edu gị okpuechi na Obosi, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. Nwanne m, itogo ọbụ nwanne m ọlụ, ị ga-eto ọbụ, ọ ga-adịrị gị mma. A na-edu gị abada abụọ, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma nwanne m, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. A na-edu gị asa ya na Obosi, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. A na-edu gị edo Obosi, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. Kedu maka ata Obosi, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. A na-edu gị odogwu na Obosi, odogwu Obosi, ọ ga-adịrị gị mma. A na-edu gị asaba na Obosi, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. A na-edu gị Obosi, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. Nwanne m, ọ ga-adịrị gị mma. Nwanne m, ọ ga-adịrị gị mma. Nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. A na-edu gị ọdịma dodododo, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. Nwanne m, ka ichi m nzetọ, nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. Nwanne m, ọ ga-adịrị gị mma. Nwanne m, ọ ga-adịrị gị mma. Nwa Obosi ga-ebo, ọ ga-adịrị gị mma. Obosi
Thank you. 𝐏𝐿𝐼𝐴 Obosi Jesus. Amen. Hallelujah.